Maggi. Kill a woman. Oh, you didn't know? Let me put that. Mumu man. Otopa. Autopass. Maggi autopass. I see one more. I see one more little Mateo. Eluti one you will do one you tell them gone Uren, you tell them never go, it tell a happen you. Why you not dig it so proto? You ever need to Chapon, Chapin, maybe that not Chapra. Gumo Club on a yard the town weekend. Gumo Club and name Brula. Take a look at Pro was the of the cargo. You see, Ibrahim, you Lala. Ya will not get to tell you what come gaga you put in the point. She get home one people. What I can hear one edge, she not do. Gaga to do. Get a man not like a bandazo. Okay, she got them. I didn't get them nothing. I did not do this. You know, so we are up on it. You take an edge, you I hate the sign. You tell me what edge I sat. Buy for me, I am gay. I get made in nothing. Can you from not do? You bring me about Lotaga, which any wine on it. Why not? I was the apple. Yeah, what don't put that? Gafote, walk out of your hey! Yeah, Mama. A question of wine on I take for no day last. Gaga is to chap on my gadopi. Hey! Maginala, you don't want you make him come out each. Come out each. I want to second her. I want to just with me. Try to rule of him, but to me, what like you or you, you know. Don't you put that get oh, why you better not cash each other out? Oh, no, not cash out, not cash in. It got cash out. It got cash out. It got cash very out of the one went and cash very out of the Naco, no one on video. One project I was sitting there, they got covered and we're your body, we're full of fun. Keep what again the singer as also Papa no much. Nonsense. I never had more book. Everyone had had a more color one I'm come out this book. Protect your behind. We are not about we have what don't come at the one the time. Get you in the I am getting because it I have to get you. Oh no, I don't think I saw a problem. And I can't want to get on a day for you. Mamma, I am Yamma. That boy would die. I don't know to tell them about Mamma. Yes! I don't want to go to Saka. What on our yes, all much of our mother. Try to take much of an attack for William Max of an idea. That boy is there to be there. What you what I could tell them. Papa, I have. Hey! Jesus! Come on, Chai! Ele que kuja kuku kama mama ga bana baleji. Agaje go take her elania. Go there. Eche mi sigri ya noko. Emete ko dey emete. Akwa gi bara bu asem. O tam shi jenjikwa. He wo tu wan no na di na she jenjikwa. Hey! Gaga jikwa onwo ofuma. Akwesi mbushu onwo. Mbushu onwo. Na wan no na to kwese hiwe wa mu yoye. Ya na kugi no no nga. Gaga she no wan bishop. Akwala ka so. Ekwala ka stroke. Akachile ka me yiwe catastrophe. Mama yiwe the catastrophe me yiwe kwa molosu. Iji kwa da ahumagi. Yes! Iji kwa ahum. Nika gi so na gate nga. Broto. Uri hani lem jiri, hani lem mu pride mu ge bi oye. Brana wosa na esi, ure mpra wosa na esi. Umo kro bia na anga ihe onga nya na ebo. Tapom. Hata bo na esi. Msoko ga. Diga tiri rigali onwe gi me rigali. O senkata msim gam gaga suru. O senkata 100 naira mo isi gari ihe n'ọkụ.
Maka ihe ewu ogbu mma na-ekwe mma gaa ya n'azụ. Ọhịa m jiri ihe mmiri ụmụ anyị be na-eyi ihe akwa na-ejeshi ndonu onwe na mmadụ. Akwa nọdụlụ dịka nọdụlụ. Mmiri akwa nọdụlụ m ga-eji krọs akrọs m zụrụ ose m ga-atije ihe n'ọtigbe. Ya na akwụkwọ n'ọnụ m ị ga-agba ọtọ lekwa mpara gị na-eji gị echebe ha na-eji agaghị maka ihe ị na-eme ịmụ ihe ị na-eme ekwuru m ekwusi ogbu mma na-ekwe mma gaa ya n'azụ ngwepụ ụkwụ gaa n'ahịa gị sikwa n'azụ ụlọ ga-akpa ike ga-akpa ike ọhịa iji hụ m galasịla masị eyila n'ihi ihe na-eme nkwote m si elego dị nwa na Yesu Kristi nwere obi ebere were anya ime ebere na-ekwu oge n'ime ihe ashem ga-eme nne m disappointment ashem ka ihe mere adị m disappointment nwa dị shem na ndụ gị ụmụ nwaanyị ibe gị ka ị hụrụ ụmụ nwaanyị ibe marị ote ụmụ nwaanyị ibe gị nwere ke na-eme otu ine kamgbe ị gbara biri na ya dị na enwegbule nwaanyị ọbụla ị hụrụ otu edi ga-agwụ ka ya pụta na esi na-etiwe owuwo ka nkata lambat ledere anya ele ụmụ nwaanyị ibe m niile nọ na kọmpand ele onye di ya nzuzo ezuzo mmiri ezizi emegado management ka m na-ada ekwuli ụka ekwuli m ụka ị ga-eje pụta ikwuli ụka ịkpakwa ike nna m ịdị ike nụ ịnwe nwatakịrị maka na-akpacha gị ike gị na-akpacha gị ike agaje ọwụnụ ọwa aka kọnkụ band gị otu m na-eji akala akụ band mpụọ ngwapụ ụkwụ gị na-akacha gị band nwatakịrị kpọsa amadị m Mmi Chai kaband mmi na kaband okay ịkọtara na band ya gwa m otiti asị kụrụ band m ga-anya Thanksgiving ledenogo n'aka ịgba ndị gị na-akacha gị akị na ebe eji ejiri mmadụ ogologo ndụ ogologo gị na-akụ gị na-akacha gị adịla gịrị ha ahụ acha eshila nlọdụ anyị ga-abịa nke abịa ị ga-asa ajụjụ ihe niile mgbọchara mgbawa ị ga-asa asụsụ ya ya wụla bụ igbo m na-egbepụ ụkwụ ka m ga-asụrụ ose across nga 2 minutes before m na-alachi ama m sị ga-aka aka fụrụwa mana mara na anya m nọ nke nọ every day is for the thief one day for owner of house lekwa mgbe aja gakụrụ anụ ọjị eyi na-enwe mmadụ na ya niile 70 years old man nye na-akụrụ nwaanyị ihe niile ọkwa amụsị ka mụ na ya bi n'ime ụlọ maka Chineke maka iwe amụsị you waka come ezigbote amụsị ọdụkwa mgbe mmadụ shiri bụ usu ka a ga-ama na ọwa amụsị ọnụ na ndị hụ ọnwa ihe niile mere nọ n'azụ gị ịmachiri ya ka ọwụla gị ịmachi eleta oche n'oke ahụ aja ihe ahụ aja a na-ezo ezo ọnụ na ya Chai akegala m aka na shi abụghị anyway a man is always a man. I no go die for one soup. She what? You did it for her. You did it for egusi. Stupid woman. There with a blanket to cover home with idiot. Hey! Then I guess so. Says Rokwan will get to give. yeah like mumu man Chiefimocomedylatest.